Zino. Baby. Ọkwa mụ na gị bie nọ na ya dị si ịpụta ego moto inyere m. Onwe ibi ebe anụ nwa na-enweta onwe gị. Na na-enweta onwe m onwe. Ọ bụ na nna alụ na be gị. Ma ya akpọ baby. N'ọnụ ụtụtụ a. Nkwụ ọcha na banana bụ nweta onwe. Makwa ya na-ata. Nya time niile spendi. Ọpụ m ihe niile. Oh my God. Ọtọbọdụ ndị na-ewu. Ọtọ hụtọ mana ime. Jesu! Because na ọ bụrụ 1000 ego dum ka m were gba moto wee na bụ nwere ego nji biko nu. Na-apụ outside Nigeria. 1000. Ọkụ nnewi tụọrọ mma gba moto wee naba. Ọ ya karị 100 naira. Ihe ndị ebe a 50 naira sef na-ekwu. Onye nunu nke mmanage ka ntịkọ na nke nji biko nu. 1000. Gobe mumu. Iji ho 150 enye m. Nyegodi enyelu m na. Nye m 150. What? Ego nu. Chai. Okay. Always cut my coat according to my size. I know they promise anything where my power no reach. My yes is my yes, my no is my no. I know they making younger. I'm a simple man by nature. What is? Stingy Man Association of Nigeria. We no get shish. Stingy Man Association of Nigeria. Let me take what I can do. I am a ndị nche. Ndị Stingy Man Association of Nigeria. Security ndị ogba. Inye nwaanyị ego ọzọ. Inye nwaanyị ego ọzọ. Ọ mpara akara mpagara.